ukwu ebe a nsi na ebe a bụ ebe m o nwere omume ị ga-eme ebe a akụjie ngụ ukwu n'aha ikuku ịnụ ihe m na-ekwu yipụ nke gị ebe a Shirley, it looks like we're having our first clients today. Daalụ no nwa anyị nwoke daalụ No. nwa anyị nwoke anyị na-ekene Oh, no. It looks like we're having our first clients today. Already? Yeah, there they are. Nine, no. nwa anyị abịago. Since you're around, you might as well be my secretary. Okay. You have a pen and paper? Yes, pen. Yeah, I have some paper. Okay. What you're going to do is take down their names, where they live, what they do for a living, and any other detail you can think about. I'm sure we're going to need all that later. All right. Nine, Biagodo. Mbịabazia Bia. ọ ga-adịrị gị mma. Keife kpata unji wee bịa? Ọkwa nwunye m ọ bụ ada m nwaanyị. Oge ọbụla fe ebulu ọgụ na-anụ be m nụkọta ọgụ nke na-akwatu m nwa bụ Igbo naanị. Ọkọ ọjọọ na-afa sife wetara na mmachi ebe nnọkuni aka ewetara elu taa. Ife nna akọ bụ na fa nụkọtala ọgụ a nke igwunyezi onwe fa aka n'anya. Ife nji bịa ebe a bụ ka egbochi ya bụ ọgụ tupu ọghọm ogbugbu. Fa ga-abịa nwe iyi ndụ. Onye ọbụla ga-afụ ife ga-eme ibie wee gba nkịtị. Nye maka ọ ga-eso. Ebe ọbụla fa anọ na fa anwa na anwa nụọ ọgụ ọzọ. Ọnya ka m ji bịa biko. What did he say? They're having a little domestic problem at home. So it's like he brought his wife and his daughter. They came here to take an oath. Kerebe sifafa bia. Biabaziano. Asị ka unu bịa. Ọkwụnụ ipuli mba nọleba. Gị nwa bịa. Kupu aka anyị kụnye n'azụ. Kupu aka n'azụ. So, what are your names? Your name? My name na Jemima. Afa ka ọ na-ajụ anụ nka nza. Na ọ bụ ịma nwoke ama nna ebe a gị nwa bụ nwaanyị na-aza ajụjụ. Ebe a bụ alụsị. Afọ ya bụ Jemima. Jemima who? Igbo. Jemima Igbo. Ray, I can't spell these names. In a moment. Ọ sị na ya amaghị otu ya ga-esi ede n'akwụkwọ. Elekwa na ọ sị na ọ gụrụ akwụkwọ. Unu agwa gị afọ unu? Asị m ya na afa nwunye m bụ Jemima Igbo. Asịkwa na ọ marọ ka esi asị. Na ya amaghị otu ya ga-esi ede. Jemima Igbo. IKPO. Okay. And your name? Your name? Ọ na-ajụ gị aha dezi a nwa nkwụ itipu sọsọ okwu ka ọ. Biko afọ ya bụ Oluchi. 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 Oluchukwu. Ibe anya nke ọ bụla Oluchi. What's her surname? Oluchi gịnị ka ọ na-aza? Gbazuo Agụ. Gbazuo Agụ. That's GBAZUAGU. Oluchi Gbazuo Agu. Okay, so we have Jemima. Jemima Igbo, nwunye m. Jemima Igbo. Mba, Igbo ife a na-ayọ. It's okay. Igbo ya. Okay. Biko. Ali nwe chọrọ ibi okwu. Oluchi. Olu nke Chukwu. Gbazuo Agụ. But I can't say these names. It's okay. So who's the defendant? Who's the... Yeah. Kedu onye chọrọ okwu? Kedu onye achọrọ okwu? Mmankwụ nkwa nke ama kịta. Mana ife mma bụ na ebe ọbụla fa anọ na fa anwa na anwa n'ọgụ ọzọ.